Lekwanu Obiafwa Atavo River Godess first son Yabo Chief Kono nwata mara na nwa aka na ndị nna ya dibia nne ya mee dibia ya mesie dibia wee ma ya preacher ka o ji obodo gụsịa akwụkwọ nke mere na ọ bụ ya bụ nke na ọ bụ graduate dibia nke nọ na akpa ugo n'ime West Enugu ugbu a ọ bụ Biafra ya ka ị na-ugbu a maka na kwamgbe ka aka na-adị ya n'ọlụ maka na ndị ọ na-alụlụ ọlụ ukwu mmụọ dịkwa n'obi ya karị ya mere aka na-eji adịkarị ya n'ọlụ kwamgbe Atavo Godess Chief Ebuka Onovo bụ grand dibia na ago nke dị na Nkanu West obodo Enugu Nkwam ngwa na-ekirinu ka unu wee na-afụ ka oke dibia ji obi ya alụ ọlụ kwamgbe maka na ndị ọ na-alụlụ ọlụ nọgasị n'obodo dị iche iche ọ na-agọkwara ha ọfọ ndụ na afọ agamniru maka na dibia mara ya mesịa jesia obodo dị iche iche ọlụ dibia ahụ wee kpọghachite ya azụ n'obi nna ya bụ ebe ọ nọ ugbu a wee na-alụ ọlụ ya dịka dibia. Chief Ebuka Onovo Atavo first son nọ n'obi ya kirenu Obiafwa Chief Ebuka Onovo the Atavo River Godess first son ngwa na-ekirinukwanụ Obiafwa ya ọnụọgwụ ọdịnala ọnụọgwụ mkpa akwụna secondary I believe in middle school free education ebe a ga-amụ ọrụ aka gọọmenti na-atara mana gọọmenti ama mgbe ha n'ebe anyị so as onye dibia kịta eji ụmụazụ m ka ihe nchọ ime like if I'm opportunity to build something ka ihe ga-ebuild first of all begin free education free education ka eme ya ka ọ dịrị onye ọbụla mma ọ bụghị amanye họteelụ elu manye họteelụ agụ agụ ndị mmadụ free canteen etetala n'ụtụtụ abịabeghị ọ bụ na-esigora rice onye agụụ na-aga eri nri ju afọ ọ bụ na-esigora ọ bụ ji agwa ya ji eke onye ọbụla mmanụ onye ọbụla eme aka mmanụ ọya bụ gịnị na mmadụ bụ gịnị na mmụọ kpọrọ mmadụ bịa ọ na-eko aka na-eko ebe ka ikpa